Chidebe na ezinụlọ ha na-ayọkọ maka mkpụrụ obi Mary Patricia Duru ni Chidebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu Wisdom Obi Ajụnwa. Kịta ka anyị niile were aṅụrị n'okwukwe kwụrụ ọtọ were sonye na okwukwe. Nah, saya puno gara, puno jalan, puno makan, puno kerja.
ụmụnne nna Kristi jikwado onwe anyị nke ọma maka emume ihe omume ndị a dị nsọ ka anyị kweta na ya emeghela site n'okwukwe. Kwupụta ngwa Chineke dị ike niile. Site n'echiche
mekwa ka obi anyị lepụrụ anya n'ihe ụwa na-amakwa ya legide anya n'ebe ahụ site n'ọdịnala Jesu Kristi nwa gị onye gị na-eme na-achị eze ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Lee ihe onye nwanyị Chineke nke igwe ndị agha gwara Shep, onye ahụ ji oke ọkwa nke ichedo obi eze. Aga m akwatu gị na nnukwu ọkwa gị, bịakwa site n'ọnọdụ gị dị elu ụda gị n'ala. N'ụbọchị ahụ, aga m akpọta nwa odibo m bụ Eliakim nwa Hilkia. Aga m eyikwasịkwa ya uwe nru ala gị, kekwasịkwa ya ihe ike n'ukwu. Aga m ewere ike ọchịchị ahụ ị nwere na mbụ nyefee ya n'aka. Ọ ga-abụ nna ndị niile dị na Jerusalem na ndị niile dị n'ụlọ Juda. Aga m ewere igodo na-atụ ọnụ ụzọ nke ụlọ David, tụkwasị ya n'ubu. Ọnụ ụzọ ọbụla ọ banyere, onwere onye ga-agbachi ya. Ọnụ ụzọ ọbụla ọ gbachiri, onweghị onye ọbụla pụrụ ịgbaghe ya. Aga m eme ka ọ ghọọ ntụ akpọgidesiri ike n'ebe siri ike, n'ebe ọ na-agaghị ekwe mfopụ, ka ọ ghọọ ebe nwere ugwu n'ezinụlọ ya. Okwu nke Osebụ abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: Onye nwe anyị, ịhụnanya gị dị ebere, ajụkwala ọrụ aka gị. Onye nwe anyị, aga m eji obi m niile ekele gị n'ihi na ịnụ na okwu si m n'ọnụ. Aga m ekwe ukwe nke otuto gị n'ihu ndị mmadụ, ndị mmụọ ọma. Aga m efe gị n'ụlọ nsọ gị. Ịhụnanya gị dị ebighị, ajụkwala ọrụ aka gị. Aga m ekele aha gị
n'ihi na obiọma na eziokwu gị. Mgbe m kpọrọ gị oku, ị zara m, ị gbara m ume azịza. Ịhụnanya gị dị ebighị ebi, ajụkwala ọdụ aka gị. Onye nwe anyị dị n'ebe kacha elu, ma ọ na-ahụ ndị eji n'ala. Ọ nọ n'ebe dị anya na-ele ndị nganga. Onye nwe anyị, obiọma gị na-anọgide ruo mgbe ebighị ebi. Azịza, ajụkwala ọrụ aka gị. Azịza. Onye nwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi, ajụkwala ọrụ aka gị. Onye nwe anyị, ịhụnanya gị dị ebighị ebi, ajụkwala ọrụ aka gị. Ihe ọgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom. Akụ na ụba dị n'ime Chineke adịka omimi. Amamihe na mmụta ya ebuka. Ịchọpụta ihe o bu n'obi na ịghọta usoro o ji eme ihe akarịka mmadụ. Onye nwere ike ịkọwa ihe onye nwe anyị bu n'obi? Onye nwere ike ịbụ onye na-adụ ya ọdụ? Onye nwere ike inye ya ihe ọ na-enweghị, ma ọ bụ binye ya ihe ọbụla? Ihe niile dị adị si na ya dịrị. Ọ bụ ya kere ihe niile maka onwe ya. Ka otito niile dịrị ya ebighị ebi, ebighị ebi. Amen. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, amen. Hallelujah, amen. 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 Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Onye nwe anyị kwuru si ya bụ m ụzọ n'eziokwu na ndụ n'elu. Hallelujah. Amen. O nweghị onye ọbụla na-abịakwute m na Hallelujah. Amen. Ewepụ m osi n'aka m. Hallelujah. Amen. Amen. Hallelujah. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Amen. Hallelujah. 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 Amen. Onye nwe anyị nọnyere unu.
Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Matiu dere. Mgbe Jesu rutere n'ọnụ mara Sizaria Filipi, ọ jụrụ ụmụazụ ya sị, onye ka ndị mmadụ na-asị na nwa nke mmadụ bụ? Ha zara ya sị, ụfọdụ na-ekwu na ị bụ Jọn onye omemmiri Chukwu, ụfọdụ na-ekwu na ị bụ Elaịja, ndị ọzọ na-ekwu na ị bụ Jeremaya ma ọ bụ otu n'ime ndị amụma mgbe ochie. Ma Jesu jụrụ ha sị, unu onwe unu, onye ka unu na-eche na mụ onwe m bụ? Simon Peter zara ya sị, ị bụ Kristi ahụ, ị bụ nwa Chineke dị ndụ. Jesu zara ya sị, ngọzi dịrị gị Simon nwa Jona, n'ihi na ọ bụghị mmadụ nkịtị kpughere gị eziokwu nke a, kama ọ bụ nna m nọ n'eluigwe. Ugbu a ana m agwa gị, ị bụ Pita, n'elu nkume a ka m ga-ewukwasị nzukọ m. Ọnụ ụzọ ọkụ mmụọ enweghị ike imeri ya. Aga m achịnye gị mkpịsị igodo alaeze eluigwe. Ihe ọbụla ikechiri n'elu ụwa, a ga-agụnye ya n'ihe ekechiri ekechi n'eluigwe. Ihe ọbụla ikewapụrụ n'elu ụwa, a ga-agụnye ya n'ihe ekewapụrụ ekewapụ n'eluigwe. Mgbe ahụ Jesu dọrọ ụmụazụ ya aka na ntị, dọsiekwa ha ike ka ha ghara ịgwa onye ọbụla na ya onwe ya bụ Kristi ahụ. Oziọma nke osebụlụ ụwa. God is good, and all the time. Ave onye jisi ike n'ihe ọma, onye na-ejisikwana. Enwere ihe ilulu ndị be anyị na-atụ, a sị na ntụrụma osisi si na mgbe nne nna ya ga-anwụ na ya ga-atụda ọjị. Nna ya nwụọ, etuto eto ya n'ọnụ. A sị m sị anniversary m ihe m ga-ekwu, aga m ekwu ori ya, mana today amadịghị m ihe m na-ekwu ekwu. Iji gwu n'eziokwu, ha bịara wikene Chineke maka ihe ọma nke o mere anyị niile. A sị na ofu onye nwe oke ọkpa mana ọha nwee ube ya. Fada wụ otu onye mụrụ ya, mana fada wụ maka mmadụ niile. Ya wa ana m ekene Chineke maka afọ 19 site na amara Chineke. Ọwụwa etosi imetosi wụ dị fada. Ọ ndị njelu ndị kwesịrị wụ fada, the angels ka ekwesịrị ime fada. Mana njel enweghị ọnụ ahụ dịka anyị siri nwee. Ndị njel a na-ebe akwa, so amaghị ihe wụfụ. Ọ onye na-ebe akwa ga-asị onye a ebezina ozugo. Mana Chineke họrọ anyị, họrọ mmiri ụmụnne m, Fada Remigius na Fada Kingsley, dịka ha na-celebrate anniversary ha, na Fada Kenneth na Fada Julian, na anyị na-agbari odibo n'ụzọ pụrụ iche. Anyị dịka Pope Francis, ọsọ anyị dịka ụgbọelu plane na-efe efe.
enwere plane, ọtụtụ plane na-efe na Amerịka na-enwe onye ma aha ha. Bịa na mgbe ọbụla otu crashịrị ga-anụ ihe make ya news. Mana anyị nwa nọ n'afọ 19, afọ 15, afọ 16, afọ 11, Fada Julian, afọ 8 anyị nọ na-efe site na amara Chineke. Ozu inye Chineke ekene. Ozuru ezu. Ọnụ nwakwa na onye ọbụla anọghị ya nwere ofu ihe o ji ekele Chineke. Anyị nwere ike ịnọ just 1 minute ka anyị kelekwula Chineke. Kwụrụ n'ụkwụ gị, stand, everybody, let us thank God. Enwere ihe o mere m ji enye ya ekele. So nwedịrị ihe o mere m ji enye ya ekele. O nwere ihe o mere anyị ji enye ya ekele. Nye ya ekele. Onye obiọma. O nwere ihe o mere anyị ji enye ya ekele. O nwere olu ọ lụrụ anyị ji atọrọ ya mma. O nwere ihe o mere m ji enye ya ekele. Ndị ụkọchukwu nye ya ekele. Onye obiọma. O nwere ihe o mere m ji nye ya ekele. Nye ya ekele. Nye ya otito. Onye obiọma. O nwere ihe o mere anyị ji nye ya ekele. Praise the Lord. Hallelujah. Fere Chineke aka ebe ọbụla na-asụ. Anyị so otito niile, ọjịja mma niile, mkpụrụ elu niile bụrụ nke n'aha Jizọs. Udo dịrị unu. Ya wa bịa n'ihe ọgụ nke mbụ nke si n'akwụkwọ onye nwa Aịzaya na-agwa anyị na ọ wụ onye nyere ọchịchị, onye nyere ọtọriti, ya mess ya up, anatuo ya, akwatuo ya. Onye rahụ ụra eme gịnị? Egburu egbu. Unu mara na onye rahụ ụra egburu egbu ya. Maka Shebna nọ n'ụra, ọ nọ na-arahụ ụra n'ọfịs enyere ya, akwatuo ya, were Eliakim were nọchie ya. Abịazie n'ihe ọgụgụ nke abụọ nke si n'akwụkwọ Pọl degara ndị Roman. Ya sị Chineke enweghị advaisa, enweghị na-enye Chineke enweghị PA, enweghị na-agwa Chineke ihe ọ na-eme. Chineke nọ, ọ dị n'onwe ya. Ihe ọbụla masịrị ya ka ọ na-eme gịnị ka ọ na-eme. Onye ọsị dịrị ya dịrị, onye ọsị na ọ ga-adịrị ọ ga-adị. A sị agbacha lịka uche Chukwu ga-emerịrị. No matter what you do, the will of God will come to fulfillment. Ọ Chukwu dịrị n'onwe ya, ọ ya mere ọsọsọ ya nwa ka anyị na-ele anya. Abịazie n'ozi ọma, dị na Jesu Kristi kpọrọ ụmụazụ ya na ha na-abụ nọ na-aga na-arụ ọrụ. O legide anya ọ sị na ọ dị ka ndị ama onye kpọrọ ha oku a. Ọ jụọ ha, kedu onye ndị mmadụ na-ekwu na nwa nke mmadụ bụ? Ha sị 30% si na ọwụ John the Baptist, 30% si na ọwụ Elijah, 30% si na ọwụ Jeremiah. Ndị anyị na-akpọ ndị amụma siri ike, 10% si na ọwụzi ndị amụma ndị ọzọ. Ya sị ọwụ ihe ndị mmadụ na-ekwu. Ọsọ unu akwana mụ na unu nọ, onye ka m bụ? Who am I to you? Peter eweli aka elu sị, ịbụ ọkpara Chineke Kristi ahụ, onye nke anyị ma na ọ ga-abịa. Kristi meniri echiri echi. Kristi pụtara Mezaya, onye ama na ọ ga-abịa. Ọ sị Peter, ọwụ ihe si n'ọnụ ahụ, kama ọwụ nna m kpughere gị ihe dị ụtọ. Ọ sị gị nwa Peter, n'elu okwute a ka m ga-ewu nzukọ m. Ikikere ọchịchịrị niile enweghị ike imegide ya. Ihe ọbụla unu kechiri n'ụwa emere gịnị? Anyị ekechiere unu ya. Ka ọbụla unu tọpere n'ụwa tọpere unu ya n'eluigwe. Otu a ka esi were igodo ụzọ nke eluigwe were nye Peter. Onye bụ Peter? Onye bụ St. Peter? St. Peter bụ onye isi ndị apọstụl popu kemgbe. Ọhịa akụziri anyị na katikizim. Mana anụrụ m ihe ya na katikizim, aghọtaghị m ya rukwa oge m gara Rome.
Okay, I'm going to Rome 2010, the first time I'm going to Rome. Banyana St. Peter Basilica. Lewanya, Ilanya by the right. I got a picture all the popes that has reigned in this church. Onye mbono there Peter. Ehun Peter, ehun de ozo, ehun Clement, Sistus, Nande ozo, John the 23. All things are gugide, until Rute 265 popes that time. Pope Benedict XVI was number 265. Francis 267. When came on 267. And when a history, all the popes. Mana Pope our hand away young church. Pope the vicar of Christ on earth. Peter with the first. Oh yeah, man. Pope all elect like Pope Leo our hand Pope Francis. Or successor of Peter. That's it. That Igodoahun, that key that was given to Peter. And that key is a key of authority. Oh yeah, I'm in a church, I didn't democratic. Father Chomi Kuchem, I own a church. Or Pope Kucha, Bishop Ekuo, Parish Father Ekuo, Ndemad Ekuo, Church Abasa. That is how it is. Then when a hierarchy. Yeah, or him Nekumaka Okuapro Peter. Ewere kinye ịma ịbịa na ụlọ mmadụ ya were kinye gị ebe ọ le achinye gị ki achinye ihe ha wo ebe gị ọwụ gị nwe imesi ya up eme gịnị anatu oge ya ọ ihe mere na the first reading onye akpọrọ oku enwere kpọrọ oku you answer everybody. Pope is answerable to the church, to the hierarchy, to the magisterium of the church. The bishop, the answerable to Vatican. Ndị fada the answerable to the Pope. Enwe onye ọla ga-abịa omere ihe ọmata, ọ onye akpọrọ oku, ya were umeala, were obiọma na-arụ ọrụ, were amamihe enyere ya, were rụra Chineke ọrụ. Ọ ya mere Jizọs ji sị Peter, ịhụna gị, ọwụ nna m kpughere gị ihe. The wisdom of God, that's what we need. We all priests, we can testify that is by the grace. And when Father no here, I guess, Father Kechiri, Mabalekwara, Mokwa first na class. So, all by the grace of God. Because those whom he calls, he justifies. No law for honor, call Nyamana, Nyambasike Hage, Gina, the honor. Oh, yeah, just so the Juazo Mazin, I say. Let us know. Man know thyself. An unexamined life is not worth living. You know, get again your chat on dog say, Onye kambo. Abumonye, onye kambo, noa, abumonye, Chineke ne chere me chichama. Abumonye, onye kambo, noa, abumonye, Chineke ne chere me chichama. Enogedega jụọ onye ka mbụ mchimata ndị nọ na chọọchị ya na mchimata onye wụ na m jụọ di gị ma ọ jụọ nwunye gị si ya kedu onye madama ya kọwara m onye ọ very well maka na enwere ihe dị iche ịma mmadụ ị na-ahụ ya na chọọchị nwaanyị ya na-abịa na chọọchị ọ na-ekpekwa ekpere ọ na-emetụ ndị nsọ niile aka ọ dị iche jụọ di ya ya gwaghị onye ọ na-abịa this man ọ na-ekpe ekpere ya na-lead na meeting anyị jụọ nwaanyị kedu onye this man ya gwaghị onye enwere ihe dị iche knowing about somebody and encountering the person. These are two different things. Maka na ha kwuru ihe ndị ọzọ kwuru ndị edeka ndị amụma mana Peter kwuru kpọmkwem maka na nne ukwu ya na-ebiela ụmụ onye ọwụ ka m kọọ otu akụkọ ma emechie achọrọ m ikwu otu okwuta maka na ha na-eme ọ dị ọtụtụ ana m like ikwu ipreach na burial onye m na-ama maka na enwere otu ihe mere na one parish na Aba nwoke a nwụrụ ama ya mụọ philanthropist ọ na-enye aka na church. So when the man died burial ya ndị fada even ndị fada chọrọ ịka ndị ọkpọrọ ndị fada juru everywhere. So Father na-ekwu okwu Chukwu that day and preach olu ya na-atọ. This man
This is a philanthropist. This man, a good husband. This man, the best father of the family. This man, praise the man. The more on praise the man, the wife and more. On praise the wife and on praise the Father Legidanya, Master Master, Father Joy, say, Madam, nchọpụtara n'oge m na-ekwu okwu Chukwu, ịnọ na-ebe akwa, m na-eprezi di gị na-ebe akwa, ọ sị Father, asị na ịmara onye nwoke ahụ, ị gara ha ekwu. If you had known who my husband is, you would have been praising him. You would have said all this. Nwoke hapụrụ m n'ụmụaka, anyị atagbu nwaanyị n'ahụ. Ihe ọ na-eme aside, ọ na-emekwu ya n'ụlọ. Father regret ahịa niile o kwuru n'ọta. Ọ ya mere ngado njọ ajụjụ kedu ihe onye a mere. Ọ mekwuo about that generally. Ọ onye na mmadụ bi ga-amụ onye ọwụ very well. Now, ka anyị bịazie n'onwe anyị. Jesu ajụọla ụmụazụ ya. Jesu jụwazi m na gị now. Who am I to you? Onye wụ Jesu to you? Ọ wụ ọkpara Chineke dị ndụ. Ọ bịara like 2026 years ago. Ya ọta ahụhụ nwụọ nnọọ elie ya ebinye n'ụbọchị nke atọ. Ọ gwara ihe mara about him. Ọ gwara. Onye wụ Jesu n'ebe ị nọ. He is the rock of my life. Without him, I'm nothing. Because ọ gwara anyị na akwụkwọ John, isi nkiri na isi nsoro nke ise, cut off from me, you can do nothing. Apart from, ewezuga ma nwe ihe nwere ike imeni. Maka na ịhụ ya dịka ya Lord and personal Savior, ewezuga Jizọs, kedu ihe anyị wụ? Maka na ndị na-etụkwasịrị ya obi, ihe adịghị eme. Enwere ihe dị iche, knowing and encountering. Peter encountered Christ. That's why he spoke. When Peter encountered Christ, he changed from fisherman. Peter was a professional fisherman, you know. The moment Jesus encountered, his life changed. He changed to a fisher of men. Mary Magdalene. Mary Magdalene was a professional. Jesus may encounter. She was the first person to see Jesus after resurrection. Remember Saul, Paul, he was a persecutor of Christians. When he encountered Christ, he changed from a persecutor of Christians to a disseminator of the good news. Peter did the highest book in the Bible. The same speed to Christ, the same speed we cannot encounter him and remain the same. When you encounter Christ, you're going to be humble. When you encounter Christ, you're going to be generous. When you encounter Christ, you're going to be good. When you encounter Christ, you will desire and hunger for holiness and for heaven. Anyị na-ayọ Chineke na aja misa dịka anyị na-ekele ka onye anyị amara anyị ga-eji zute Jesu ka Jesu biri ebiri n'ime anyị biri n'ezinụlọ anyị biri na nzukọ biri n'ụwa niile. Ihe wee kpere anyị site na Kristi onye nwe anyị. Ka anyị bilie n'elu kwupụta okwu anyị. Ekwe m n'otu Chineke.
ekpere nke ndị kwerenụ dị ka anyị gbakọrọ ọnụ dị ka ndị nwere okwukwe ndị kwere n'ịbụ Chukwu nke Jesu Kristi n'ikike nke o nyere ụka ya, ka anyị were ntụkwasị obi rịọ Chineke nna anyị ka onye anyị amara ga-enyere anyị aka n'ụwa. Zitere anyị amara
tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị ndu ụka na ndị kwere ekwe ka ha na-enwe obi ebere na ndidi n'ebe ibe ha nọ, anyị arịọ gị dị nwenụ. Zitere anyị amara. tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị ọchịchị ụwa na ndị ndu obodo ka ha guzogide ọnwụnwa ma kpochapụ nrụnrụ aka, anyị arịọ gị dị nwenụ. zitere anyị amara gị. tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị nwere onyinye ịbụ enyi na alụmdi na nwunye ka ha nọgidesie ike n'ịhụnanya n'ime ọmụmụ ọbụla, anyị arịọ gị dị nwenụ. zitere anyị amara. tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ndị ọnwụ kewapụrụ ibe ha, maka ndị ọnwụ kewapụrụ n'ebe ndị ha hụrụ n'anya nọ, ka ha nweta nkasi obi na nkwa nke mbilite n'ọnwụ, anyị arịọ gị dị nwanne anyị. zitere anyị zite amara gị. tụkwasị ya ngọzi. Chineke biko nna zitere anyị amara. maka ọgbakọ nke St. Eugene ka a gwọọ ha na nkewa ọbụla, anyị arịọ gị dị nwenụ. zitere anyị zite amara gị. tụkwasị ya ngọzi. eze biko nna zitere anyị amara. maka ndị niile nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas tata, ka Chineke mere ha ebere, nabata ha n'alaeze ya, anyị arịọ gị dị nwenụ. nabata ya n'alaeze gị, nara mkpụrụ obi ha, biko nyekwa ha udo. ka anyị rọzie arịrịọ ọma aka ụmụnne anyị ndị na-ekene Chineke n'ụzọ pụrụ iche na akpọmoku Chineke kpọrọ ha dịka ụkọchukwu ya, ọ kachasị fada nke so na-achị parish anyị, Fada Wisdom, ka Chineke na-eduzi ha, na-agbaziri ha, ka ọrụ ha na-amịta ezi mkpụrụ nke ga-amasị Chineke, wetakwere ụwa na n'ime ndụ ha ihe ọma. anyị arịọ gị dị nwe n'anyị. ka anyị kpọkwuzienụ nne anyị dị asọ, bụ nne nke Chukwu, bụazikwa nne nke anyị, ka o meziere anyị ekpere anyị ndị anyị kwupụtare na ndị nke dị anyị n'ime obi. Ekene Maria. Chukwu nna anyị, nụrụ ekpere nke ụka gị, ebe okwukwe anyị gbadoro ụkwụ dịka okwute site na Jesu Kristi onye nwe anyị.
Ekene ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma. Ekene ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma onye ọma. Ekene ịdị mma onye kere ụwa onye ọma. Ekene ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma. Ịdị mma onye kere ụwa onye ọma onye ọma onye ọma. Eze ebube ka ịbụ, otito na nsọpụrụ dịrị eze daalụ. Hymn number 54. 54. Hymn 54. Onye kere ụwa chọọ ya mma. Nke a dị mma. Amaghị ọ dị mma, amaghị ọ dị mma, try ya. Kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru ahụ?
Chineke m abụ otito ka njiri bịa soro mụ na-eto ya n'elu ụwa o soro m too Chukwu anya n'azụ mgbe mkpa gị ka mbe kụrụ gị ọkwa ịzara Chineke onye dịka gị onye dịka gị ka m ga-eji iwe kelee ya Chukwu nna m ka m ga-eji jaa gị mma o Chineke ma ebube gị dị okwu ihe o mere m ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụghị ịkọ ya ọ bụ ndụ o nyere m akụ na ụba o nyere m ihe ọ na-emere ya mere soro m na-eto ya soro m tobe dị nke Chineke bụ ihe ọnụ n'elu ụwa o soro m too Chukwu eleghị anya n'azụ Chineke eze igwe o abụ otito ka dị oke abụ otito aga amatara Chineke mma mma onye egwe ime aga amatara Chineke mwe anyị ga-atụrụ Chineke mwe anyị ga-akele Chineke mma mma onye o mere mma ọ gọziela m Chineke si na-agọzi nwa m ebi ebi o mewo m mma anyanwụ ụwa nna m emewo m mma ebi ebi ezi chi m lele ezi Chineke nna ezi chi m lele ezi Chineke nna onye na-eme mma onye bụ tima onye njem ọnụ onye nọzi ekpere ọ gọziri m chi m lele ezi Chineke nna ezi chi m lele ezi chi m lele si m ekpela ya ọ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-esi m onye na-eme mma o mewara m ihe m nara ọnụ ya ike nkwa agba mba ọnụwara m ọrụ m nara ọnụ ya ayọrọ m ya nwa onye m nwa nyekwasa m ọzọ emefela ya ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m ị ga-asị m efela ya rịwanụ ụmụnne m ka aja nna nke unu bụrụ ihe nke ga-asọ Chineke nna ji ike niile nara anụ
dị nwenụ ijiri so otu aja gbatara onwe gị ndị mere ka ha bụrụ ụmụ gị. Biko nye anyị onyinye nke ịdịkọ n'otu n'udo n'ime ụka gị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welite n'obi elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile dị nwenụ o nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwụrụ anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ weda onwe ya amụọ ya na Virgin Maria. Ọ tọrọ ahụhụ ọnwụ n'elu obe gbapụta anyị n'ọnwụ ebighị ebi. Ka o si na ndị nwụrụ anwụ na-ebilite, o nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na okpu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwu ukwu otito gị akwụsị akwụsị na-asị: No. Ịdị nsọ ezie dị nwenụ bụrụ isi nke adịma nsọ ọbụla. Ya mere, anyị na-arịọ ka idonye ndị ya nsọ site n'ịhụkwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye mgbe o kwetere ka edunye n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekene, nyawa ya nyekwa ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa ekene, bunye ya ụmụazụ ya na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi, a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị ekwupụta n'ihe omimi nke okwukwe ka anyị na-eme ugbu a. Dị nwenụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị ehụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ịgụnyere anyị na ndị tosiri kwuru n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwenụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya ya na popu anyị bụ Leo na nnukwu ụkọchukwu anyị bụ Gomez
na ndị echere echi niile. Chetakwazi ụmụnne anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra. Were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ihu gị. Anyị arịọ ka imere anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Joseph dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ gị niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Per sum et commisso et iniso, estibile Patri omnipotenti, in unitate Spiritus Sancti, omnis honor et gloria, per omnia saecula saeculorum. Ụmụnna, ka anyị were ebere na onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuwe Chukwu Nna. Zọpụta anyị, anyị na-arịọ gị, osebụrụ ụwa na ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị. Site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị, Jesu Kristi.
onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị gaa, kama n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile dịka uche gị siri chọọ. Gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi, ebighị ebi. Udo nke ozebụla ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekene nke udo. We lift your name. We lift your name higher. We lift your name higher. We lift your name higher. Jesus, we lift your name higher. We lift your name higher. We lift your name higher. We lift your name. Shout Alleluia, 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 Alleluia. Leenụ nwa atụrụ nke Chukwu, leenụ dị nwunye Jesu Kristo onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
ka oriri ahụ na ọbara dị nwa na Jesu Kristi chekwa anyị ruo na ndụ ebighị ebi. Hymn 88. Oh,
Number 14. Every moment that. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Diwanụ mkpụrụ sị, onye riri ahụ m ṅụrụ ọbara m nwere ndụ ebighị ebi, aga m akpọlite ya n'ụbọchị ikpeazụ. Ka anyị rịọ arịrịọ. Diwanụ, biko mee ka ọrụ nzọpụta ebere gị zuo oke n'ime anyị, ka anyị si ike nwee obiọma na ịhụnanya gị, wee na-eme uche gị n'ihe niile. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one. Kịta ndị ọsha ga-agagharị. Ha ga-eke envelopes. Enwe second collection maka Colombian earthquake disaster. Chelo, ka anyị nọdụgoro ana. Asị m ụmụ ọkwa ya kịta ka unu dị nkwadebe for next week. Next week ka a ga-eke envelopes. Ọ bụ maka Colombian earthquake disaster. Kwụsị ike envelope. Ushers, adị eke envelope kịta. Adị eke envelope, biko. For the earthquake nke anyị malụ melụnụ na Colombia, ọtụtụ ndị mmadụ nwụrụ, ọtụtụ ihe mebiri, ọtụtụ nọ n'afụfụ. Ọ bụ ya bụ ka Archdiocese isi ji welu na-ayọ anyị niile ka anyị dị nkwadebe ụbọchị ụka ọzọ ka a ga-anaka ego maka ya. So ka anyị dị nkwadebe, ọkwa ya ka anyị na-ama. Ụfọdụ ndị be anyị ndị nọ ebe a nụnwa oge enwere nke Northridge earthquake, anyị maalụ ka ọ dị, and nke be ha ka nke anyị nwa njọ maka blọk niile eji alụ ụlọ ebe anwa ha dọrọ nkwadebe maka ya. O mejigide m ihe niile eze, ọ ka o si wee do. So biko ka anyị kwado maka ya ọfụma next Sunday. Agbasawo ka ndị Knight of Columbus ya enwe Bexel n'ilo, ka anyị gbaa mbọ hụ na anyị tụnyelụ ha. Onye pụwa ịpụrụ gbaa mbọ hụ na ị ga n'ebe ha nọ. Support them please, Knight of Columbus. Franka Aṅụlọha si ka nkene ndị ụka niile ka anyị si wee gbakwute ya, ọkachasị oge a kwara di ya ebe anụnwa n'izu ụka abụọ gara aga, na ya na-ekene ụnụ na afọ juru ha ncha niile ka unu si wee gbakwute ha were na-anọnyelụ ha, wee ka na-ayọkwa ekpere ụnụ ka mgbe ọbụla ha ya eje ụnọ
ịkwanyere di ya si ebe a naba ụlọ Krismas ma ọ natarozi mgbe ọbụla ha ya ejebe ụlọ ini ya ekwe ya ka ekpere ụnụ na nkwado unu duruo ha durukwa ha were nata. Kịta ana m ayọ onye isi ụmụ nwanyị na-elekọta parish anyị anya bụ Angela Ofegbu na-ejebe anọchitere anyị ya na be na amadi na-ada ejewekwa ma Angela ya akọwara anyị ihe o jetere na Archdiocese. God is good all the time. You can't make an end this church to us in your opportunity. Come we call here for the first time na parish anyị. Every year, the ethnic community, the ethnic community jikọtara all the ethnic groups na Archdiocese of Los Angeles. I nwere a committee. I nwere ebe anyị na-anọ ejikọ ihe. Every year, a na-eme organize ihe a na-akpọ one mother, many peoples. One mother, many peoples. Peoples with S because ofu nne Virgin Maria jikọrọ anyị niile na-asụ asụsụ niile dị iche iche si ebe ọbụla wee bịa. So every year a na-eme event a na-akpọ that name. Nke this year ga-awụ na Saturday, September 5th. Ọ ga-awụ na Our Lady of Angels na Archdiocese anyị ụka ukwu anyị. Anyị na-agakwa na every year unu anya na bulletin a na-ahụkwa anyị. Mana ka nke this year wee dịwanye iche ka anyị welitetukwu ukwu elu maka ọwụ nga anyị ha ka anyị na-aga aha azụ oku. So procession ga-ebido at 9 a.m. Mass ga-ebido at 9:30. Every ethnic community is allowed time to say one Ekele Maria, 4 people na their language. Anyị nwere 4 people ga-agụrụ anyị nke anyị n'Igbo. That's the exciting part of it. So bikonu, pụtanụ, ndị nne anyị ekwuole, ọ mgbe anyị na-eji uniform anyị aga cathedral ka wee hụkwa na anyị na anyị kwụchim and anyị dị organized. So ndị nne niile ga-abịa na yiri na uniform unu eshi ahụ. Ndị nna amakwa m na ha nwere plan nke ha. So biko ka anyị na-aga nụ na-represent onwe anyị na diocese ka anyị na-adị visible. Mgbe ọbụla ha hụrụ anyị nga ha na-esere anyị foto gbaa anyị na bulletin because ha na-adị excited. Oto dịrịnụ Jesu. Kịta dịka anyị si wee malụ ọnwa Ọgọst bụ mgbe anyị ji eme bazaar. Anyị ebidogo mee ya the first Sunday, the second Sunday, the third Sunday. Tata bụ gịnụ? The fourth Sunday, right? Next Sunday ya bụ 38. Nya ya bụzi the last Sunday in August and the last day for the bazaar. So kịta anyị agbalite ọsọ ya. Anyị na-elotekwara anyị niile ndị obodo ọbụla, ezinụlọ ọbụla, zone ọbụla, onye ọbụla mara ka Chineke si wee merie ihe. Ọ bụ kịta bụ oge ya inye Chineke ekene wee na-akpọnite Maazị Omakụ ka ọ fụ maka ya. Set Eugene, aye. Aye. Yes. Because, like Saike Wurushuku, the fourth
Sunday, and May bazaar. Because I'm on a lot of groups. Gaga today. All the groups. The general basket is here. The last one on the right. Group of Ranagano. You got here where go group one got here na zone. Only the zones get here basket here na their zone. But the groups of one, the group of one, the Tansi prayer ministry, the Gagana, the general basket. Bikono. I deviate from our standard. Thank you. Having said that, I'm competent in Hana Roro, Sabena Amadi, Dr. Angie of Webu, and Onune Kuru St. Eugene, Sakris Obieje. Thank you. Michael, can the choir? Oh, okay. Praise the mighty name of Jesus. Amen. Ono mano kakara kaleji se kwe manafom uniform ta we malo na aga wenita katata. Afubrom uniforms na okani nkegalaga. Ono mana August 5 weekend. Because kai potable zubo. Oh. Individuals, families. Individuals, families. Blessed you when a tansi. Blessed you when a tansi. Blessed you when a tansi na gaketa. Kwaya wetu onu nya yegu. Blessed you when a tansi na ga. Blessed you when a tansi na gaketa. Kedonyo ozo, kedonyo ozo. Onye cho envelope, I will envelope eba. I will envelope. Many gross okoye ezino ya. Many gross okoye ezino ya. Obu hana ga. Many gross okoye ezino ya. Blessed you when the tansi. Blessed okoye. Cho envelope, I don't care any ebe. Blessed you when the tansi prayer ministry. Biabano. How do you feel now, Abia? Odinchuku na ezinụlọ ya. Odinchuku family ha niile ọ bụ ha na-aga. Odinchuku na-abịanụ. Ijana college Europe ebe nọ. Oh yeah, ma. Night of St. John at the back. Let's go. Get on your. You want a tansi? Get on your. You want a tansi prayer group? Get on yours. Get on yours. Get on yours. Mary Grace Okoye family. Haje fi abia haje ndo otutu anse da abro. Nyozo. Yenomono na agano. Pascal Eze na eze no no ya. Okoye Wudo family. Na abiano. Okoye Wudo family, dalu no. Thank you. Thank you. Odim family. Onwere ndị dị ready. Odim family, ha jefi. Onwere ndị dị ready.
Odim family, thank you. I need an envelope. Pascal as a family. Pascal as a family. Envelope. Pascal as a family, Dalun. Nekes, Uzoma family. Nekes, Uzoma family. Michael Nkwaku na ezinụlọ ya. Michael Nkwaku na ezinụlọ ya. Michael Nkwaku na ezinụlọ ya. Nekes family, Daluno. Mike Nkwaku na ezinụlọ ya. Nkwaku na ezinụlọ ya. Nkwaku na ezinụlọ ya. Nkwaku na ezinụlọ ya. Kedu onye ọzọ? Knight of St. John International. Nkwaku, Nkwaku, Eze Pharaoh of St. John International. Haji Efi Abia. Knights and ladies of St. John International. Knights and ladies of St. John International. Mike Nkwaku, Eze Pharaoh of St. John International. Mike Nkwaku, Eze Pharaoh family. International. Knights and ladies of St. John. Knights and ladies of St. John. Knights and ladies of St. John. Onwere onye ọzọ. Knights and ladies of St. John. Knights and ladies of St. John. Knights and ladies of St. John International. Knights and ladies of St. John International. Ịdụle dị bịaba n'ozugbo. Kedu onye ọzọ? Helen Ebuniwe na ezinụlọ ya. Ebuniwe na ezinụlọ ya. Knights and ladies of St. John International. Ụzọndụ na ezinụlọ ya. Ụzọndụ na ezinụlọ ya. Ụzọndụ na ezinụlọ ya. Udoji. Udoji na ezinụlọ ya. Udoji na ezinụlọ ya. Knights and ladies of St. John International. Mata Iwoma na ezinụlọ ya. Mata Iwoma na ezinụlọ ya. Mata Iwoma na ezinụlọ ya. Nke Mata Iwoma na ezinụlọ ya. Knights and ladies of St. John International. Ha dị una dịgo ready. O nwere onye ọzọ? Ha ji efi abịa, ha ji efi abịa. O nwere ndị ọzọ? O nwere onye ọzọ? O nwere ndị ọzọ? O nwere ndị ọzọ? Knights and ladies of St. John International. Na-abịa. Unu wee swaga, unu nwekwa swaga. Ihe a bụ efi. Ka anyị na-aga. Ezi Chukwu ọ ga-enye anyị ihe anyị na-ayọ. Ebuniwe family. Ezi Chukwu ọ ga-enye anyị ihe anyị ruru anyị. Ebuniwe family. Ka anyị na-aga kedu ndị ọzọ? Ọ ga-adị ka ọlụ ebube. Here. Ụzọ ndụ family na-eso ha n'azụ. N'oge Chukwu ka mma. Ụzọ ndụ family, Ebuniwe family, thank you. Ụzọ ndụ family. Liga, uche Chukwu ga-eme. Here. Ụzọ ndụ family, thank you. Ụzọ ndụ family, thank you. Ya bụ ndị here. Zone here. Ọ ga-adị ka ọlụ ebube. Ọ bụ ndị here na-aga. Mma Udoji family. Ọ bụ ndị here na-aga.
Mma Udoji family daalụ. Ọ bụ ndị Hiri na-aga. Mma Udoji family daalụ. Ọ bụ ndị Hiri na-aga. Ọ bụ ndị Hiri na-aga. Daalụ no daalụ. Archbishop Hiri. Ukechukwu ga-eme. Iwuoma family daalụ. Iwuoma family. Ọ bụ ndị Hiri na-aga. Ọ bụ ndị Hiri. Iwuoma family, thank you. N'oge Chukwu ka mma. Ọ bụ ndị Hiri. Hiri na-aga kịta. Hiri na-aga. Bishop Hiri. Hiri, defending champion. How on I be now? Defending champion. Ndị Hiri na-aga, ndị Hiri gabanụ. Ndị Hiri. Ọ ndị Hiri na-abịa. Ọ bụ ndị Hiri. O nwere ndị ọzọ. O nwere onye ọzọ. O nwere ndị ọzọ. Ndị Sacred Heart unu akwado. Unu ji envelope. Hiri. Ekena ma. Ekena. Yes. The defending champion. Ọ bụ ndị Hiri na-aga. O nwere ndị ọzọ. Ama. O nwere ndị ọzọ. Hiri. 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 Defending champ. Defending champ. Ịnọchiri m anya. Ya tutọ. Ịnọchiri m anya. Ndị a bụ ndị Hiri. Haji Efi 10. 10 cows. Okay, Sacred Heart, let's go. Sacred Heart, let's go. 10 cows. 10. 10. Let's go. Sacred Heart. Daluno, no to Hiri. Daluno. Sacred Heart. Daluno. Sacred Heart, let's go. Daluno. Let's go. Sacred Heart, let's go. Daluno, ndi Hiri. Daluno. I will close the door. Can you have everybody went? Oh, yeah, John. Sacred Heart. Sacred Heart. Let's go. Sacred Heart. Sacred Heart, Sacred Heart, Nabian. Daughters of Divine Promise. Obu Hanaga. Daughters of Divine Promise. Huh?
Daughters of Divine Promise and Celestial Okpara. No, here's in On the Sacred Heart, on the Sacred Heart. What's wrong with you? Kai Gabanunu, Kai na Gano. What on yours, though? Daughters of Divine Promise, Naga, the lesson of Paranestofa. Frank Eze, Nezino Noya, Frank na George Eze, Obuhanaga, Frank na George Eze, Obuhanaga, Frank na George Eze, Okwea? Okay. Frank na George Eze, your envelope. Onwere onye ọzọ. But I am a chapel to the Ireba in the Now, Daughters of Divine Promise and the Okpara family. Daughters of Divine Promise. O say na Ede Chuke. Onwere onye ọzọ. Onwere onye ọzọ. Daughters of Divine Promise and the Okpara family. Eze family Sohanazo. Eze family Sohanazo. Daughters of Divine Promise and Okpara family. I don't know. Frank is a family. Frank is a family. Frank is a family. As a family. Frank is a family. Frank. Chuke family. Osi Chuke family. Osi Chuke family. Biko ka anyị kụọrọ na ndị kwaya anyị aka ka anyị kụọrọ na onye ọbụla aka tata welitere aka ọfụma amazi m na izu ụka na-abịa abịa na onye ọbụla bịazi aka ọfụ ka ọ ga-esi wee gaa birikwa na ndị nwe mmadụ anyị ka nọkwa ebe a ana m elotekwara anyị niile ndị anyị na-akpọpụta ka anyị gọzie ma ọ bụ na ha na-eme anniversary mgbamakwụkwọ
anyị na-eme na 10 years and then additional each 5 years, 15, 20, 25, 30, 35, 40, 45, 50 and on. Ọ ka anyị si eme ka o wee anyị anya. Anyị fụ na tata ụkọchukwu anyị tata ka o mere mmemme arọ 19 o ji wee bụrụ ụkọchukwu, 19 years in the priesthood. Anyị na-ekene ya. No, stop, please. Anyị na-ekene ya. Afọ ya bụ anyị aka ekpe ekpere sị ka Chineke ka onye ya amamihe ọtụtụ, mana ebe aha ya bụ gịnụ aka ya ekpe ekpere amamihe, onye nwe na onwe ya ebuzi amamihe na onwe ya. So ka Chineke duru ya na-aga, gbaziere ya, na-akụziri ya, na-agbagharakwana ya mgbe o jehie n'ụzọ o ji wee bụrụ nwa ya, maka anyị bụ mmadụ, anyị abụrụ Chukwu. Anyị na-asị ụkọchukwu nke o chiri, ọ ga na-enwe aṅụrị n'ime ya, ọlụ ọma ga na-eso, ihe ọma ga na-eso ya, bido tata wee ruo na njedebe ndụ nke ya. Ebe ụkọchukwu ebe n'usoro nke Melkisedek, n'usoro nke Melkisedek, ebe ụkọchukwu ebe n'usoro nke Melkisedek. O nwere fada nke so ya, nke ọ sị na o mere how many years? 11. Unu niile anyị na-ekwekọtazi tue sachedos inete enum secundum ordinem, secundum ordinem, Melkisedek, Melkisedek. Ndị tata ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. I'm from the Ascension, Green. If today is the first time you are worshiping in this church with us, please may you stand to be recognized. Ka ọ na-aga agbasa ụka, ezinụlọ ewudo Okoye ewudo sị na ha ga-enye anyị nri, ha ga-enye anyị mmiri. Unu ma na ụlọ ụka ebe anụnwa oyi dịrị nne, so onye pụọ ha nwere tii anyị ya alacha. Ka ọ na-aga n'iru efu ndị bịara ọfụ, anyị na-ekele ndị ụkọchukwu kala anyị ụka tata. Anyị na-ekele Fada Julian Eke, ọkwa ya, Owerri Archdiocese. Anyị na-ekele Remigius Udeze, Remi Udeze, Olo Diocese. Kinsley mgbe o jiri kwe, am I right? Yes. Amoram Diocese. Olo Diocese. Kenneth Ugwu,
Mma season obu. I am here say Eugene diocese, right? On one afọ ka ọ bụ. Anyị mụ ya ọfụma. Wee na-ekenezi ụkọchukwu afro wee kwabe okpu tata. Bono obi ajụ nwa wisdom. Ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. God is good and all the time. Sai Anthony Kebudo ekelechala mmadụ niile mana o keleghị onwe ya. Biko ka anyị kụpụrụ na ya aka. Na-ekene n'ụzọ pụrụ iche the altar servers, the sacristan, the ushers, the lectors, and in a special way the religious here and the choir. Please put your hands together for them. And I will not forget the onyonyo, the technology, the media. Now the bazaar committee. A round of applause for them. HMN address. Yeah, biko gbanarịrị m. Izunna Okoye Enwudo. Okay, na nwunye ya. Anyị na-akpọnite ha bụ ụmụ anyị ndị nke gbara akwụkwọ izu ụka na-abụọ gara aga. Nga ka anyị na-asị ka anyị gosi unu, ka anyị kụpụrụ unu ha aka, were na-ayọ. Pụtanụ n'ilo ya. When I say Izunna, I have to be very personal with him. You see the gray hairs on my hair? He caused it. But I am really happy that after all that, I am growing up. I have all the energy. Look at him today. So our young ones, no matter what, you can still be somebody and make yourself to be somebody. He is one of them. We wish you the best from Igbo Catholic community. We keep on praying for you. As you started today, our prayer is that the priest will bless you, first him. Our prayer is that two of you will be one till the end of time. Enyemaka anyị dị n'aha Onyenwe anyị. Ezi Chineke anyị na-ekele gị maka ụmụ ọrụ gị ndị ejikọrọ na alụmdi na nwunye. Biko mee ka ịhụnanya gị na-achị achị n'ime ha. Nye ha ogologo ndụ na ahụ isi ike, were ọmụmụ jaa ha mma. Ka ha bie ogologo ndụ hụ ụmụ ha na ụmụ ụmụ ha. Ihe ndị a wekpere anyị site na Kristi Onyenwe anyị. Ya ka Chineke ejike niile gọzie ma chekwa unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Tụwara ya mma mma tụwara ya mma. Congratulations. Si ya no mela o, si ya no mela. Eze Jesus tụwara ya mma mma. Si ya no mela. Si ya no mela si ya no mela. Si ya no mela. O mela o mela. Eze Jesus tụwara ya mama, si ya no mela. Enwere ndị mere sị ha mere 41 years anniversary. Please come forward. Enwere ndị sị na ha nidiri ngọzi blessing for the 41 years anniversary. I'm just doing it for them. Come forward for your blessing. Because n'oge anyị nọ na ọ dịghịzi ịhụ alụmdi na nwunye nọrọ 5 years, ọfụkwa nke 10 years, bịa for 40 years, 41 years together. Bịa nnọọ ọsịsọ, bịa nara ngọzi. Mela
si ya n'omela, si Chukwu n'imela o, si ya n'omela. Eze Jizọs gụwara ya mma, si ya n'omela. Biko kelee ya n'omela, kelee ya n'omela, kelee ya n'obodogwu, si ya n'omela. Eze Jizọs tụwara ya mma, si ya n'omela o. Bịa. No, n'ala. Okay, congratulations. Enwere ndị a niile bịara na enwere ndị si na parish Ascension Catholic Church ebe m nọbụrụ before na ndị nke si na St. Anselm. M na-ekele ha. Please come. Because these people, they came all the way from their parish to just say hi. It's not easy to leave what they are doing. Of the Lord, I can see in you the glory of the Lord. You are welcome in the name of the Lord. You are welcome in the name of the Lord. Venga para bendición. We love you in the name of the Lord. We can see Que el Señor les bendiga. Les glory of the Lord. You are welcome alegría en in su the familia. name of the Que el Señor les Lord. bendiga en nombre del Padre, de Dios. Okay, muchas gracias. Ok, toma foto. Okay. Oluchukwu dele mụ na gị. Ọlụ onye nwanyị dele mụ na gị. Dele mụ na gị ọlụ. One more thing. When I came here newly, I was received by the Josephite fathers. And the Father Kenneth Ugu is their regional superior. And from the house, I was in the house for 6 months. They took care of me. And the Father Kenneth has been my spiritual director since I came here. Father, I want to thank you in a special way for all that you have done for me. Father Kenneth is on transfer. So I got my Father, just a minute. He will tell you, go on here, Ocho diri Jesu Kristi. Enu wayade madege mba. Okay, just one more time. Elu wayaroro marogo ma. Ekwere wom aga m agbaba n'ime Jizọs ka akọba. Well, thank you so much. Umunne na umunna m achọrọ m ikele unu n'ụzọ pụrụ iche. Father Wisdom, thank you. Umunne m dị na-eme anniversary, congratulations. N'ikwezi okwu na Sunday ekwesịrị m akwadoro m ịga na San Bernardino bụ Wisdom gwara m na ya ụka iji kelee Chukwu maka 19 years si aga m anọnyere gị. Ndị St. Eugene Chukwu gọziri unu n'ikwu nke bụ ezigbote eziokwu nọ na ya nụ na Chineke zitere unu ụkọchukwu dịka Father Wisdom.
I tell him all the time, ana m amụ ọrụ n'ebe ọ nọ na ihe gbasara umeala, simplicity and humility, and the passion to serve people of God. Onye nwokorobịa awụ. So, Father Wisdom, thank you for your ministry, thank you for your priesthood, and thank you for accepting to be here at St. Eugene, n'etiti ụmụnne anyị. Ana m ayọ unu, biko ni, take care of your priests and make Elefaranach Parish, Father Fidelis, and take care of Father Wisdom. I am absolutely sure he will take care of you. Amen? Amen? And finally, 6 years and 7 months ago, abịarutekwere m mgbe m bịara na Los Angeles, chọrọ ụmụnne m unu niile bịa kọrọ unu na nwanne unu nwoke nọkwa na neighborhood. Na ezitere m ndị otu anyị ka m bịa rụọ ọrụ dịka the pastor of Holy Name of Jesus Catholic Church. Ọ bụ ihe m na-eme as a missionary ebe ọ bụ na ezigara m mana Washington DC, Baltimore, New Orleans, Alabama, Houston. Ebe ọ bụ na m garụ m chọwa m dị be anyị njụ ese just ka nkọtaruo na anọkwa m ya nwanne unu nọkwa n'ogbe. Ọrịa ka m na-eje eme encourage ndị be anyị oge ọbụla ebe ọbụla m na-ahụ na ha maka ọtụtụ ndị ebe ha na-ezo achọghị ka onye ọbụla mara na ha nọ. M sị ha ọkwa maka adị ama ọsụ ọgha nọ na ihe kọtakwa na ịnọ ya gwata ụmụnne gị. Ama m akụkọ ndị ọzọ niile na-eso ihe dị otu a mana ọwụ ihe m na-eme and encourage other. Ihe unu na-emekweni nga anyị gbakọrọ na St. Eugene adịm very sure ọtụtụ n'ime anyị na-agafe 4, 5, 6 Catholic parishes to be here. So that's why this is a very unique opportunity. Gathering is not easy. It's not just gathering as a parish and the people of faith, but ethnicity no nayani borokborokbo. Ndị ekele ndị ụkọchukwu oge ọbụla ha na-abịa na biko na-abịanụ na-anọnyere ụmụnne unu na-ayọkwanụ nabatanụ ndị ụkọchukwu each time n'ebe ọbụla ha na-esi na-abịa ma ụmụnne unu na ndị enyi unu ha chọta unu kpọọ ha oku si ha bịa nọnye na ajamisa ụmụnne ha na St. Eugene. Just ihe ga-eme gwata Faranach Parish anyị ama n'otu a na-eche eme ya ozi dịgasị aṅa na nkwado fada ga-esonye ka mass. That will be taken care of, but invite them to come and be with you. So after that 6 years and 7 months, ndị otu anyị ezikwe na m ozi na m ga-agawa na Houston, Texas to go and continue to serve. Today is my last Sunday here in Los Angeles. I'm leaving on Tuesday. Na oga mgboro owehere a were kelee unu were gwa unu na ekpere ahụ unu kpere mgbe m bịara bịakọtara unu na nwanne unu nọ n'ogbe unu si ụkwụ m ji bịa ga-adị mma ụkwụ m ga-eji ala ga-aka nke m ji wee bịa gịnị mma. Ekpere unu ahụ rere ụkwụ m ji bịa dị mma nke m ji ala ugbu a ka mma karịa nke m ji were bịa. Ọwụ maka ekpere unu nakwa enyi mụ na unu mere kemgbe anyị nọ n'obodo a. Beyond the parish, it was a privilege to identify and serve with my Apex Honorable Apuriche group, Umunne, which is part of my pride of this mission here in Los Angeles. I'm very proud of Igbo. Ebo Nagana, Okachase, Ndotuai, the Catholic. So I'm asking you to continue, pray for me, and I'm praying for you. And when he buputere gị na Houston, Texas, jụọ esekwe si elebe nwanne m nwoke nọ na parish nọ. It would be a wonderful thing to come and worship or even just stop by and say hello. Dịka Father Wisdom kwuru, as you are praying, pray for my mission, pray for my task, my responsibilities. Nabodibo dịka the regional superior on the Josephite in my order. Covering here in the West Coast and the state of Texas. And additionally, Otujikoro, all the African priests, clergy, the father and the deacon, na US, na Abodibodika, the president. So Munno Nande Nyunu, Wundo Kochuku, na Roro, Maunaga Oko, the United States. Walokachas Ndingwara Kuko, Aija Roroka, Kaina of faculty. Wajohama ha sonyego na ihe a na-eme dịka otu jikọrọ all the African clergy and the priests and the deacons here in the United States. So I ask for your prayers and be assured
that I am praying for you. Amen, church? Udo dirono. God is good, and all the time. And when the prayer line, ọ weekend fada na-achị parish fada filelist ọ gara anọ ebe a mana e nwere fada na-eme install today fada Chidekpe Ndụ ebe ahụ ka ọ gara ọ dị ka ndị fada ndị ọzọ ga-agakwa ebe ahụ na-ekele n'ụzọ pụrụ iche fada Kingsley dịka ọ na-eme anniversary ya na-ekele fada Remigius and fada Julian. Please, thank you so much for being with me and Father Kenneth, okay? As you go, may the good Lord lead you to your destination in safety and joy through Christ our Lord. Onye nwe anyị nọnyere unu. Ka Chineke jike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawano mesa wosego. $275.